Igbo bụ Igbo dị ndewo. Anyị nọ na ụlọ nke gọọmenti mechiri nwanne nya bụ Fraịde. Ụlọ ụmụ akwụkwọ lodge ka akpọrọ Dubai Lodge. Ụmụ akwụkwọ bi na ya. Ụmụ akwụkwọ na-ekwu ka o si dịrị ha. Ọsọ ụmụ akwụkwọ bi na ya ma ndị nwere ezinụlọ dị iche iche, ma ndị na-arụ ọrụ aka, ma ndị na-arụ ọrụ nke ha. Wee biri n'ebe anọ mmadụ onye nwe unu amaghị onye nwe dị unu, mana onye na-enekwara unu a na-akpọ caretaker pana ya wee na-agbara ya kemgbe ka wee na-agwa ya na unu na-ada ada. Nwoke agha emegharị ahụ amaghị m ihe menu mmadụ wee sere ihe onyonyo dị n'ụlọ wee tinye na ya kpọrọ ịntanetị. Ama ka gọọmenti si wee chọpụta, gọọmenti wee bịa wee chụọ onye ọbụla within 24 hours. Onye ọbụla wee kwarụ, ụmụ mmadụ wee nọcha n'ilo. Nye bụ na ha nọcha n'ilo, onye ma ebe ọ ya alawo. Onye ọbụla na-ejezi ka o si masị. Ihe ha na-agwazi onye na-enekwado unu a na-akpọ caretaker bụ ka onye ha ego nke ha mego na-eme, nke ha nọgo na-anọ, ka ha wee je chọrọ ebe ọzọ ha ya ebi. Maka unu n'onwe ya gara kwuru ọnụ n'Ọka, onye bi Ọka mana unu gara ezigbo ọnụ. Anyị agagharịkwa konfu ka ọ dị wee gbakwa ndị nọkwa ndị bikwa ebe anọ achụpụrụ maka nchụpụ ka achụpụrụ. Gọọmenti si n'ọfanwa ya ejidegodi ya nke kịta anọ tupu amara ihe ọzọ anyị eme. Anyị agbakwa ndị ọzọ ajụjụ ọnụ wee mara ka obi dị ha na ihe nke anọ. Maka ihe ndị mmadụ na-edegasị na ịntanetị dịgasị iche iche. Ndị mmadụ wee na-asị na o tee na enyere ndị bi n'ụlọ anọ quick notice fapụọ ka e wee dozie unu. Ọtụtụ n'ime ha asị na onwe ihe dịka quick notice enyere ha. Ka anyị wee gagharịa wee jụgasịa mmadụ ole ma ole wee gosikwa unu ka unu dị. Wee mara na ọ bụrụ gị ebi n'ụlọ, ọ bụrụ gị ya asịsị nyekwa gị ego gị ka ije chọrọ ebe ya nọ. Ndewo. Nwaanyị ọma, kedu ka ibi n'ebe anọ? Ebi m ebe a na block A ka m bi. Ya wụ na the main one na-ada ada. Nke na-ada ada. Ke afọ one ka ị nọgo n'ebe a? Ebigo m ebe a 4 years. Arọ anọ. Mana mgbe ị kwatara unu adị otu a? Mgbe m kwatara ebe a unu adịrị etu a, mana 2 years later mmadụ onye bi n'ala complainere our caretaker which is Williams. Gwe ya na the thing na crack, na room ya na crack. Ọ na-enye ya nsogbu. So since then till now, not as of this year, the thing that's the worst they talk. Madam, amarom ọ dị ka ị nwekwuru ezinụlọ kwa ya? Eji m ụmụ na-atọ m. Hey, kezi ka gị na ezinụlọ gị ka ekun si eme? Ebe m bụ na o nwee ebe o tiri anyị one room, o tiri anyị na that side. Si na ihe anyị ga-anọ ebe ọ kwụọla anyị ụgwọ 1 month. Si na 1 month ka anyị anọ ebe ahụ. Mana the 1 month abụrụ ọnụ mgbe ụgwọ ụlọ mkpụrụ ga-eme expire. So ihe anyị na-eje kịta na ahụ ka ọ bụ na ndị gọọmenti ga-ehepụ anyị, ka ha hepụ anyị biko. Anyị lidiri enyemaka ịba n'ime kọmpand na ị ga-afụcha ngwongwo ndị mmadụ dị si n'ime kọmpand ahụ. Mmiri niile na-ezo na amụ ya na n'ebe ahụ ọ dị. Biko ike ị na-ekwu nke ka ụnụ anọ otu anọ a onwego mgbe unu gwara caretaker onye na-enekwa unu na unu na-adakwa ada ka ọ na-agbachiri nkịtị? Yes, a na-agwa ya steady. Last year agwa ya, last 2 years agwara ya ihe ọ na-asị na enyego ndị bi ebe a notice since 2 years ago basị because ọ nala anya ụgwọ ụlọ this year. Ọ bụrụ enyere anyị notice 2 years ago ka onye ara ga-enye notice ya kwapụ n'ụlọ ọ na-akwụ ụgwọ ụlọ. Ọ bụ na iji ego a na-atụfu eji akpata etufu abụọ gara anyị. O nwere ebe eji akpata etufu abụọ gara anyị. Even ka ọ na-asị na-enye notice since 2 years ago, o nwere obere nwa kwụrụ ụgwọ ụlọ ebe a last week. Ọ nara ego last week. The boy akwatabeghị akwata sef ihe afịọba. So o nwere notice enyere anyị maka ndị na-epost. Onye ọbụla dị very sure ihe ọ na-epost before ọ na-epost. Ya nwa na-asị na accident na ihe mere emego na accident ka ọ bụ na ya nwa agaghị enye anyị ego. So na anyị dịkwa homeless. Onye nwere accommodation biko kpọwa m na enidiri m enyemaka. Ọ bụrụ onye kwu eziokwu pantị oyi ukwu adọka enidiri m enyemaka. Eji m ụmụ na-atụ nwere ebe m na-ara ahụ. Biko Chineke ka ime adị m mma mana adịcha ọhụụ. Ka ihe na-eme biko Achụpụrụ anyị n'ụlọ ebe anyị bi na so anyị amaghị ebe mmadụ ya eti isi.
It's one more I can never. Buy the cool of an ever since. So, a map on kind government can have one. and iyi na ayọkwu bụ ka caretaker wee nyekwana unu ego ka unu wee jee chọrọ ebe mbi ọkwa ya Na ya afụbeghị caretaker nwa na ya nso ọ ifu ego ije chọba n'ebe ya achụ ụlọ a na-agba aka achụ ụlọ ka ije ebe ije chụ ụlọ isi na iche ị na-achụ ụlọ enye gị free house it's not possible so okwu ka aka na-eje nsogbu dịkwa. Okay, good evening, sir. Good evening, ma. How are you doing? I'm fine. Are you really fine or you're just trying to be fine? I'm just trying to be fine for the moment. So what is happening? Can you tell us what is really happening? What is happening really in my lodge, Dubai? The building is cracking, so we have to vacate the building before it collapse and destroy properties or life of human being involved. Can you just throw more light on what really happened? Have you been telling the caretaker on what to do about the house, or you just found out and the government came and vacated you? I just found out the building is cracking and I have to run for my life. And my properties also, I took them out. So when the caretaker came the following day, we asked him to refund us, of which we wrote our phone numbers, our account numbers, and the names down for him to refund us. So later on, he came to me and said I should go to a particular building, which is at 5 Decking, that I should look for a room there and stay. Right now, I'm in that room, and I still need to balance myself. Even my staying there is not guaranteed because I'm up to spend 6 months here in Dubai before this the cracking of the lodge, the cracking of the building, and yet the caretaker also has to balance me in order to get a place where my property and myself will stay for a while. So, sir, that's the place he asked you to move to. Is there a kind of, is the place relaxed? Is there light? Is anything No functioning light, there? no water, no light, no water. So nothing is functioning. Nothing is functioning, and Yes. it's a kind of, it's an uncompleted building because it's not yet completed. Not yet completed. This is a very big issue. Yes, And sorry, can you tell us your state of mind? Are you okay? Like, I'm not okay because my staying there is not guaranteed because I'm being threatened by the person in charge of that building. So I'm not okay. and as a matter of fact, it seems you have a little issue with your sight. Yes, I have sight issue, yeah. Hey, how are you managing it with, hey, this is really a very critical issue. It's not easy, you know, though being the fact that I'm used to the environment, going down fetching water, even trying to charge my phone is very difficult to do. I had to manage because of the situation I find myself. So what are you telling the people viewing you right now? Are you soliciting for an urgent help from maybe the government, anything? I don't know. Yes, I'm soliciting for help from the government or anybody at all who can come for my aid. All right, sir. Thank you, sir. All right, thank you very much. All right, sir. That person from the lodge also the man has been a liar. Okay. The caretaker has been a liar. The man came and said that he brought in civil engineers who ran a test on the building. To know the strength and weakness of the building, and at the end of the day that they assured him, according to the caretaker who has been lying all this while, that they assured him that the building is not faulty, that it can be remedied. But at the end of the day, it was until 2 weeks ago and the heavy rains came and exposed the whole issue. That was when the man started. It was even on Thursday, this past Thursday, that he started making arrangements. So he did not give, nobody gave anybody eviction notice.
So that's it. Nobody gave anybody eviction notice. He has been a liar all through.